Mangi ndị bayo ọbụla na-ege m ntị n'ụbọchị nke tata, biko na amara m ihe a na-akọ ma na-aghọta ma m nọ na firum ka m kwuo ya ka o si dị m n'obi. Amara m ihe a na-akọ asị na o nwere prọfesị Mbaka mee na trending. I don't know about it. Afọbeghị m ya. I don't know about it. Biko dododo for ndị na-fugo the prọfesị fugo the video asị na o kwuru maka Buhari na end of the year cross overnight allegedly on the phone, because I have not seen it. Because I have not seen it. Then asino me hidia na video in ways go na kwa asina no si no premature death for 80 for only the 80 something years. What akwa ni hen na-ekwu asina Mbaka si no na mmili yezo no nwezikwa ike ọbụ na ọbụrụ Buhari, that he's trying to analyze the video just like the way say analyze the other prophecies in na other ministries una amagebe okwu ya na-aga. Then always, how can you be using a premature death ọnwụ premature for only the 80 something years? That no way no kodi no bụ na asị no ọnwụ na-abịa for onye dị otu a onye dị like onwe one of my daddy in the Lord only who post to or say na like him, he said it last year November okuna Buhari no go, and he mentioned name that he sees it between June and July. No bona on June on bona June, between June and July yeme, he was specific in that one. Mananke Mbaka no, according to them hana sena no Buhari ko ne kumana ne the terms in a bit of confusion. They are not saying no age of 82 years. It will go when I just only do 82 years or was a premature. Ko makana in his words also na everybody just no bazia and keteke ka bulu di oku na guy that nobody was arguing with them. That hamakwa amala that na no bulu kwa other ministries, other pastors kuli hanwana, especially obulu ebukobi kulia. Nunu ya abuloko ya nono si anokutere kwa nka. But when you look at how do everywhere making was calm now. Abuloko na onyobuna concord to ya hana eme. Okwu esoro nwere onye kpọrọ ibio iyi. Mana ha malụkwa amana na mbosi nke onye ọzọ that they should give the same energy and they give na this one to that one also, because now they have started it again. They have started it again. Achom kunu no onu ezugo kunu no za ko si we si anono we pata kodekwan premature death for onye nwụrụ at the age of 82 years. Premature death for onye nwụrụ at the age of 82 years. Na hand they go to ekwu election instead of ide ekwu okwu ife dị mkpa for somebody retire na politics a long time since oji we have office. Note, this video is not for the one who gave that prophecy, because prophecy can be for another thing or but definitely not because of this one. Now, this video for those people who are sharing this prophecy into fulfillment. Whether no weziokwu or no eziokwu, whether no nya wife na-ekwu or no nya wife na-ekwu, okwefu ka isi mechie ụlọ ọnụ unu si no nya wụrụ okwefu ka isi mechie ọnụ valalam na other churches agbasahụ unu na amapụta unu akpada elu kpara ana okwefu ya unu na na-eshi arịa since onye amụma Raidon, onye amụma the prophet of our time, even when there is no relationship between the prophecy and what has happened. Man ono sino nya wono man ife na wono wo okwono fu ka esi we na wunu ndo unu na emeli ifunu na eme ogodo no nwe nde na criticize ifunu na ekwu. It is not from a particular area. Go I just say can make this very important observation. Like I said, remember that this video is not about the person who gave that prophecy. Because for all I know, that prophecy can still be a prophecy that will still come to pass. Or maybe it's a prophecy that has come to pass already, but definitely not on Buhari.
ezugo